Gerenụ akụkọ ụwa nke taata bụ Tuesday, abalị 3 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gee ntị nụrụ ọkwa. Agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa. N'abalị 30 nke ọnwa Mee afọ 2022, ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Movement for the Actualization of the Sovereign State of Biafra (MASOB) agọpụla onwe ha n'ihe gbasara Chief Ralph Wazirike ma kọwaa ya dịka ihe ihere na amaghị ihe, dịka ha sịrị na ọ gara kwụọ ndị ntorobịa ụgwọ kpọrọ ha mee njegharị gburugburu steeti Imo dịka a ga-asị na ha bụ ndị otu MASOB wee na-achụ nta nkwado nye aka na-achị steeti Kogi bụ Yahaya Bello bụ onye na-achị ịzọ ọkwa onye isi ala n'afọ 2023. Cheta na Wazirike nọrọ n'ọgbakọ ntụliaka ahụ nke o mere na steeti Imo wee kwupụta nkwado ya aka na-achị steeti Kogi bụ Bello maka atụmatụ ya ịzọ ọkwa onye isi ala n'afọ 2023. Gosiladị, otu MASOB kọwara agwa Wazirike kpara dịka nke jọkara udele na njọ ma bụrụkwa ire ndị Igbo n'azụ, bụ ndị na-agba mbọ ịhụ na ahọpụtara onye isi ala ga-esite n'ala Igbo. Uchenna Mmadụ bụ onye isi MASOB gọpụrụ otu ahụ na agwa ahụ Wazirike kpara dịka ọ sịrị na ọ bụ ihe ihere nye ndị Igbo. Otu a n'otu ozi o zipụrụ site n'aka onye isi na-ahụ maka mgbasa ozi bụ Comrade Edison Samuel sịrị na ndị otu ahụ anọghị n'ọgbakọ ahụ. Otu a sịrị na MASOB enweghị mgbe ọbụla ọ gara ọgbakọ ntụliaka nye onye ọbụla na-azọ ọkwa ọchịchị na Naịjirịa. Ọ sịrị na ebumnobi otu ahụ bụ inweta nnwere onwe Biafra na-ejighị tigbuo zọgbuo, na onweghị mgbe ndị na-achọ nnwere onwe Biafra ga-abịa gbakwa egwu surugede ha na ndị iro Biafra. MASOB dọrọ Ralph Wazirike bụ onye otu Biafra Independent Movement aka na ntị ka ọ kwụsị igosipụta onwe ya dịka onye otu MASOB ma kwụsịkwa iji aha otu ahụ na-atụ mgbere. Edison kọwara sio na ha chụpụrụ Wazirike n'otu MASOB n'ọnwa Nọvemba afọ 2015 n'ihi oke mpụ nakwa iwu ntụkwasị obi ndị otu ahụ n'ala. Ọ sịrị na Wazirike na-achụrụ aka na-achị steeti Kogi nta nkwado megide nwanna ya bụ onye Igbo bụ nnọọ ihe o ji emejupụta nkwekọrịta ya na ndị Hausa Fulani bịanyere aka n'afọ 2013 nakwa ego nke ọ natara n'aka aka na-achị steeti Kogi bụ Yahaya Bello. Ndị otu Biafra Nations League (BNL) arịọla ndị uwe ojii Naịjirịa ka ha tọhapụ ndị otu ahụ ha nwụchiri anwụchi n'abalị ole na ole gara aga n'ihi na echere na ha bụ ndị otu Movement for the Actualization of the Sovereign State of Biafra. Na abalị 2 gara aga ka ndị uwe ojii gara nwụchie ndị mmadụ n'igwe bụ ndị ha na-enyo enyo na ha bụ ndị otu MASOB na ọchịchị kansụl Ikom na steeti Cross River. Kosiladị, n'otu ozi nke onye isi otu ahụ bụ Prince Will Richards bịanyere aka n'ime ya, ọ sịrị na n'ime ndị ahụ nwụchiri na mmadụ 7 n'ime ha bụ ndị Igbo na-atụ mgbere n'otu ụlọ ahịa ebe a na-arụzi elekere mgbanaka, bụ ndị eboro ebubo na ha bụ ndị otu MASOB, ebe mmadụ 17 n'ime ha bụcha ndị otu BNL ka a nwụchiri n'ụlọ ha. Richard sịrị na ndị otu ya anaghị aganye aka na mpụ na aghụghọ ọbụla na steeti ahụ, wee dọọ aka na ntị si na nwụchi a nwụchiri ha bụ ndị otu ya na-asụ asụsụ Ejaghem ga-akụsi udu aṅụ n'Ikom ọ bụrụ ma kpachapụghị anya. Nchụgbu a na-achụgbu ndị na-akwado nnwere onwe Biafra gaala n'ihu dịka ndị uwe ojii nwụchiri
nwụchiri opekampe 23 ndị a na-enyo enyo na ha bụ ndị otu BNL, IPOB nakwa MASSOB n'ime obodo Ikom dị na ọgba etiti steeti Cross River. N'izuụka gara aga, ndị agha mba Cameroon gbagburu ndị ọchịagha BNL abụọ bụ ndị ụlọ ha dịketere nso na Bakassi Peninsula, mana agha omemme gwara ka ndị otu Biafra Nations League gara n'izuụka gara aga wee gbawasịa ụgbọ mmiri ndị agha mba Cameroon na Naịjirịa bụ nke ha ji emekọrịta ihe omume ha na mpaghara ahụ. Kosiladị, ọ na-ekwuchitere ndị uwe ojii steeti Cross River bụ Irene Ụgbọ agọnarịla ebubo nwụchi ahụ dịka ọ sịrị na emebeghị ka ya mara maka nke a. Ndị ọkpa egbe agbagbuola opekampe mmadụ 3 n'ime obodo abụọ dị na steeti Anambra n'ihi mmetọ ọkụ ụnyaahụ ezi ụbọchị Mọnde. Ebelebe agburu ụnyaahụ dịka ndị ọkpa egbe agbagburu otu onye n'ime obodo Itu dị n'ọchịchị kansụl Nnewi South, ebe mmadụ abụọ ndị ọzọ ka a gbagburu n'ọzọ obodo dị n'ọchịchị kansụl Ekwusigo n'akụkụ otu ụlọ ụka dị n'okporo ụzọ. Ọ bụ ndị ọkpa egbe a na-emejupụta ọkụ ụnyaahụ ezi gbagburu ndị a n'ihi na ha sịrị na ha metọrọ iwu ụnyaahụ n'ama. N'izuụka gara aga gbagburu mmadụ 5 n'otu ụlọ ebe a na-atụrụ ndụ dị na Osumenyi, ebe egburu otu onye uwe ojii na Ukpor. Kosiladị, ụlọ ọrụ ndị uwe ojii ekwupụtala mkpamkpa ndị a kparanụ dịka ihe mere eme site n'ọnụ na-ekwuchitere ha bụ Tochukwu Ikenga. Ọ sịrị na otu n'ime ụmụ nwoke ndị egburu egbu na Ọzọbụlụ bụ onye uwe ojii. O mere ka amatasị na ha ezigara ndị ọrụ ha n'ebe ahụ ịchọpụta ka mmiri si banye n'opi ụgbọgọrọ. Ọ sịrị na ndị uwe ojii nweghachitekwara otu ụgbọala n'ogbe a ebelebe a gburu, mana ha amatabeghị ma ọ bụ ndị ahụ egburu egbu ma ọ bụkwanụ ndị ọkpa egbe nwe ya. Onye isi nchekwa Naịjirịa bụ Lucky Irabor ekwuola esio na enwere ihe akaebe na-egosi na ndị agha Naịjirịa na-agbakọta aka n'ọkụ ha na ndị ekperima nakwa ndị na-eyi ndụ egwu n'ịkpa arụ na Naịjirịa. N'otu akwụkwọ ozi o zipụrụ, onye Chief of Defense Staff bụ Lucky Irabor rụtụrụ aka nye ọtụtụ ihe ọmụmaatụ bụ ebe a nwụchiri ndị agha bụ ndị na-aganye aka n'arụ ha na ndị otu Boko Haram nakwa otu ndị ọzọ na-eyi ndụ egwu bụ ndị ha na ha na-emekọrịta ihe, tinyekwara otu onye agha nwụchiri bụ onye ya na onye ndu otu na-eyi ndụ egwu bụ Babagana Kura na-emekọrịta ihe n'ime obodo Bama dị na steeti Borno. Maazị Irabor katọrọ ụdị agwa a na-ahụta n'etiti ndị agha ma kọwaa ya dịka nke na-awụnyere ha aja na garị n'agha ha na-ebu megide iyi ndụ egwu. Na nso nso a ka a nwụchiri Lance Corporal Abdullahi Jubrim bụ onye nkụzi n'otu ndị agha dị na Gaidam na steeti Yobe bụ onye jiri egbe gbagbuo onwe ya n'oge a nwụchiri ya ngwa ngwa enyopụrụ na ya na ndị otu Boko Haram na-ezu ka esi eru udene ma atọtuo ngịga bụ ndị na-awakpo steeti Yobe. Kemgbe afọ 2009, Naịjirịa nọrịsị na-ebu agha megide ndị na-eyi ndụ egwu, tinyekwara ndị otu Islamic State of West Africa ISWAP, ndị ekperima, mana nke a dị nnọọ ka mmiri awụnyere n'mpote ede, ebe ọ bụkwa na ọ bụ oke nọ n'ụlọ gwara nke nọ n'ama na agịga bụkwanụ nke na-awụnyere ha aja na garị. Ụfọdụ ndị mmadụ ebokwala ebubo sio na ọ bụ ndị nọ n'ọkwa ọrụ gọọmenti na-akwado ndị a na-eyi ndụ egwu. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye nọ n'otu ndị agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe agbagbuola ndị agha abụọ bụ ndị na-eme njem ịga mee agbamakwụkwọ ha na steeti Imo. Nwoke a bụ AM Linus bụ onye sajent n'otu ndị agha nakwa nwaanyị ọ na-achọ ịlụ bụ onye Lance Corporal nọ n'ụzọ eme njem mgbe ha na-aga mmemme ịgba nkwụ ha tupu ndị ọkpa egbe awakpo ha na steeti Imo. Ha kwasoro nwaanyị a iko n'ike n'ihu nwoke a na-achọ ịlụ ya tupu ha gbagbuo mmadụ abụọ a, werekwa mma bepụ ha isi ma bọghekwa afọ ha were bọkasịa ha dịka anụ ọkwa. Ndị ọkpa egbe a sere ihe a n'onyonyo wee kesaa n'akara nwudide. Otu onye agha bụ onye na-achọghị ka akpọọ ya hasịrị na nwoke a bụ Linus bụ onye nna ya na nwanne ya nwoke bụ ndị agha, bụkwa onye na-eje ozi na Kaduna, ebe nke nwaanyị nwekwara nwa tupu ha abụọ ekpebie ịlụ onwe ha, bụkwa nke mere ha ji wee bịa imezu nkwa ha tupu ha ezute ọnwụ ha n'ụzọ ọjọọ. Onye Director na-ahụ maka mmekọrịta ndị agha na ọha na eze bụ Brigadier General Onyema Nwachukwu kwupụtara nke a wee gbakwunye sio na ha na-enyocha njinji a jiri ọ ṅụrụ iyi ishinye imi n'ala ịchọta ndị kpara arụ a ma hụkwa na e nyere ha ntaramahụhụ ruru ha.
N'ihe ndapụta ọzọ, ndị ọkpa egbe a bụ ndị gburu ndị agha abụọ bụ ndị na-eme njem maka agbamakwụkwọ ha na steeti Imo akọwala ihe kpatara ha ji wee kpaa arụ ahụ. Nchọpụta emere gosiri na ngwa ngwa ndị ọkpa egbe a gbusuru ndị agha, ha kpọrọ ezinụlọ ha n'ekwentị wee na-akwa ha emo. N'otu ihe onyonyo ha sepụtara bụkwa nke ha jiri isi mmadụ abụọ ha gburu egbu donye n'elu ozu ha. Ha yiri egwu igbu ezinụlọ ha. Ha sịrị na ha gburu ndị a n'ihi mwakpo ndị agha na-eme n'ime obodo ndị dị na steeti Imo. N'oge onye a ha kpọrọ n'ekwentị bịara tiwa akwa, ha gara n'ihu wee na-akwa ya emo. Ọtụtụ ndị mmadụ akatọọla ya bụ ihe onyonyo ma kọwaa ya dịka ihe jọkara udele na njọ. Ọnụọgụgụ ndị lara mmụọ n'ụlọ elu ahụ nwere okpukpe atọ bụ nke dị na Ebute Meta zerenụ arịala elu rute mmadụ 10, bụkwa nke gụnyere ụmụ nwoke 5, ụmụ nwaanyị 4, otu nwatakịrị nwoke gbara afọ 4. Ụlọ elu a dị n'okporo ámá Ibadan Street nke dị na Ebute Meta, Lagos, bụ ebe igwe mmadụ bi zere mgbe o jiri 48 gafee elekere 9 nke ụtụtụ Sọnde. Nke uhuruchi Sọnde, otu ebupụtara ozu otu nwaanyị na-ere bred, nwa ya nwoke nakwa otu nwa okorobịa na nne ya, tinyere otu agadi nwoke nwere ntị ike, otu onye ji otu afọ ife ala nna ya bụ Oluwakemi, otu agadi nwaanyị na nwa ya n'okpuru mgbidi ụlọ ahụ site n'aka ndị ọrụ gbata gbata. Ha mesịrị dọpụtakwuo ozu mmadụ abụọ ndị ọzọ n'okpuru nkume ụlọ ahụ. Nwa agbọghọbịa lara mmụọ ka a sịrị na ọ pụtara na mbụ ma mesịa banye n'oge ọ gara iwere ekwentị ya tupu ụlọ ahụ ezigide ya. Nchọpụta emere gosiri na mmadụ 7 n'ime ndị a zọpụtara bụ ụmụntakịrị, dịka 24 ndị ọzọ nwetara obere mmerụ ahụ. Otu nwoke bụ onye nwunye ya na nwa ya lara mmụọ n'ụlọ ahụ sịrị na ezinụlọ ya nọrọ na-achọ ịkwapụ n'ụlọ ahụ, ebe ọ bụkwa na ha achọtala ụlọ ọhụrụ mana ha na-eche ka emesịa tais n'ime ụlọ ahụ. Ọ sịrị na ya si n'ụlọ ọhụrụ ha na-alọta ebe ọ gara ledo otu ọrụ si aga n'ebe ahụ n'oge a kpọrọ ya wee gwa ya na ụlọ ahụ eziena. Nchọpụta emere gosiri na ụlọ a amalitela iluwasị ma na-akwahere, nke na-egosi na ọ bụ ihe ize ndụ kemgbe otu afọ gara aga, mana ndị bi n'ime ya kpọnyere nke a n'imi wee gakwa n'ihu bigide n'ebe ahụ. Ma nwa nwoke dị nwe ụlọ a bụ Soji Dosumu enyela ndị bi n'ụlọ ahụ akwụkwọ ọkwa ka ha si n'ime ya kwapụ, ebe ha kpọkwara ndị ga-abịa dozie ya. Ka o sila dị, ụfọdụ ndị bi n'ụlọ ahụ kpọrọ ekwe nkụ ịkwapụ n'ihi na ha bi n'ebe ahụ n'efu. Nnukwu onye isi ụlọ ụka Champions Royal Assembly bụ onye amụma Joshua Iginla agwala ọchịchị etiti ka o were ọkwa ya wee kpọpụta Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra site n'inye ya mgbaghara onye isi ala. Iginla sịrị na ebe ọ bụ na enwere ike gbaghara ndị ndọrọndọrọ ọchịchị na-eme mpụ site n'iji ọkwa onye isi ala wee napụta ha, na ekwesịkwara imere Kanu otu ahụ. O nyere gọọmenti Naijiria ndụmọdụ ka onye Kanu mgbaghara ma were ya jikọta obodo Naijiria ọnụ. Onye ụkọchukwu a kwuru nke a mgbe ọ na-agwa ndị ụka ya okwu n'Abuja. Ọ sịrị na ọ bụ ezie na ya abụghị onye Igbo, mana ebe ọ bụ na enwere ike gbaghara ndị ohi na-ebukọrọ ego ọha na eze, ebe ndị na-egbu mmadụ bụkwa ndị otu Boko Haram pụrụ ịpụta sị na ha echegharịala, na ọ bụzi gịnị mere na agaghị agbaghara onye a bụ onye na-ebe akwa nnwere onwe mpaghara ya ma kpọpụtakwa ya gaa n'ihu nwee mkparịta ụka maka iweghachite udo. Ọ sịrị na mgbaghara bụ otu ụzọ a pụrụ iji welite ịdị n'otu n'obodo Naijiria. Igbo bụ Igbo ndị ọma, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi, mana tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace.
but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, just last week is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense Monthly Fundraising, starting Saturday, April 30th, 2022. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra. All hail Biafra. ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra.